Onye mejeni kantizenti iluzie solunu akuna biri inata kwala inakwazie kama yani no wono okungwali boy katienti iluzie bulua onye mebezi na nigo okungwali boy katienti iluzie wolo na mwanne mebe onye mebezi na nigo Ogazi amaka weji na gomo Ogazi amaka weji Osili onyama Nkenke ni june Ekeke na lojika isagalo Aji ashakata na mulu Sadebe no Aji asadebe no Asadebe na ya mulu Obi amuze no chini mo sadebe no Namo na Mwane mebe na mano Ojeligwe bwevi nene Ojeligwe bijima mwane Mwane mebe na Mwane mebe zina ebezina Okay, motor up. Our president, you're highly welcome, sir. I can say it now. The deputy president of OHANEZE NDIGBO. President of South Africa. Public Secretary of the and Deputy President
ga-aga first of all ga-kele onye isi anyị shi Nigeria bịa ya maralụ n'owu ndị Abia maọbụ Anambra maọbụ Ebonyi. Ladies and gentlemen, permit me to say my name, Comrade Chief Odoaka Sese. Second, I want to introduce the entrance of NDIGBO South Africa chapter. I can see at the middle forefront, High Chief Alex Enanya, Igbo Nugidi. He is the Deputy President Zenozo South Africa, otherwise known as Osota Ishize. At the front, the second man, ladies and gentlemen, one of the most dignified Igbo, His Royal Highness Igwe Prince Ndubisi Oyoro Agujegwe N'Umucheze Igwe NDIGBO na Limpopo Ahata ndị lọlọ ha. Comrade Ewolonu. Isi mmiri ekele m gị. Ana m ahụkwa the Secretary General Nzenozo Felix Okoye Ọhamadike NDIGBO n'Igbo Ukwu ewawo odeakwụkwọ ọma na-abata. Ana m ahụ ọzọ anyị akọ mmadụ akụ na-ebi okwu ana m ahụ Ike NDIGBO, former chairman PDP South Africa. On this and also, Ndi Chiri Chief Chieze Chiozo from Nigeria. Obi ndị Abia State. Emma Abiawo #1 state nọ na Nigeria ebe anyị si bịa. Agago ikele ụmụ anyị Igbo. Biko ana m anabata n'ụzọ pụrụ iche Chairman Igbobi Ọhaneze Chief Sir Sylvester Chukwu Oyibo na-eji nke bụ Nida onye eze Igbobi ya na former President Ọhaneze Igbo South Africa Chief Julius Ikechukwu Osakwe Agịrị Ọsa na Bo Kingdom.
Your Royal Highnesses, NDIGBO, members of the Traditional Council of NDIGBO, all protocols observed. We are to witness. I am not Sunday Igbo, behind the meta, Makano, NDIGBO. All you are 4 March past. I am a witness. They can be body chiche, starting alphabetically from Abia State, or how they make parade, Kita, Nabata, Abian Abia State, Ewerebu, Wempo, Ikembo, Hofia, Oyawabo, the leader of Ndiabia, and Oyawabu de Rozo, Ishimiri. OHANEZE, NDIGBO, Igwe Elegant, Igwe Limpopo, Ọ̀pọ̀lẹ́rọ, Nwane Sotipa, Dika Hana Abia, Anambra Ganeso ha because Haya Garon, Kete OHANEZE, Hakinecho OHANEZE, Heje Weroche, Nnayo Desribo, our father of the day, I can get a lolo. Because Kenera, when you to give your colleague, another professor, Yana Lolo, Professor Ijoma, but in this one, oh, ya kind of man. Igwe NDIGBO na Limpopo, the Ọnwa Surimo, Ọnwa Gburugburu. Member, hey, the my man address in the Abia. I am His Majesty from East London. Igwe Ogbonna Solomon, Ebubedike, I am saying no. Every state can take your blessing and reception from the father of the day. Unu
Ego na-agbapụ ọsọ na field company ya from country address Zambia. Ego na agbapụ ọsọ na and the secretary of NDIGBO South Africa, CEO of Silent Travels, Comrade Louis Ashes. Taliban is ordinary. Taliban Ashes. Hey, Ayenyosa, former president of NDIGBO and trustee of Anioma in OHANEZE. Okay, afọ. Àwọn kò ṣe dé.
Ex-President John. I dey see you. No, na sight you. Wayo, don't be in a hurry. Wayo.
Ebonyi State
Chairman Supreme, President in Council, number 9, Dr. Otani Jesus. Otani. Ladies and gentlemen,
It is my pleasure to receive the leadership of OHANEZE global and national in South Africa. In the person of Honorable Comrade Chinedu Kato, aka Ikendia here, President General, NDIGBO Progressive Markets Association, umbrella body of all Igbo market associations in Lagos State, Nigeria. Member Imobi OHANEZE Worldwide and representative of the President General OHANEZE NDIGBO South Worldwide in this event, Senator John Azuka Mbata. In the same vein, distinguished ladies and gentlemen, we are receiving the General of OHANEZE South Africa, Dr. ABC Okoko. Tagged around is the Vice President of OHANEZE NDIGBO South Africa, Barrister Jude Umennaka Isinze Agwata. Also the Chairman of the National Committee on Igbo Fest 2025, Chief Samuel Umato Aka Odogwu Dollar. I'm so receiving the Secretary General for OHANEZE NDIGBO, My President. Comrade Louis My President, Ashinze. Dr. Professor ABC Okoko. Wow. And all the executive of OHANEZE in our midst, Secretary. Chief Sir Tony Okoro. Sir Louis Ashinze. Agune Temba, please receive my greetings, receive my respect. Now we are getting ready for a very important aspect of this occasion, which will be handled very delicately. And at that point, we will want everybody to be on your feet. Comrade Tony will go to explain the importance of this ordinance, which we are going to observe now. Igbo people in South Africa. Distinguished ladies and gentlemen, thank you very much. Thank you very much. Permit me, ladies and gentlemen, to welcome in this event the #1 citizen in terms of OHANEZE Tata. Ladies and gentlemen, the first black FIFA accredited agent within the Republic of South Africa, the CEO, John Sino, Freight Services. Ladies and gentlemen, High Chief, Honorable Johnson Ume, CEO, John Sino Logistics, watching Emere, Nagwata, the former president, Agwata Improvement Union South Africa, and the current deputy president, Anambra State Association South Africa. Ladies and gentlemen, he is the chairman in this dignified event today. High Chief Johnson Ume, watching a Merenagwata Biko Committee, Biko Kaipo Batea na high table. He is the chairman of today's occasion.
Ladies and gentlemen, Your Royal Highnesses NDIGBO, fellow comrades, NDIGBO na kwado ịpụta. Ogene ozugo. Dịka NDIGBO ga-apụta, anyị ga-ayọ ọhaneze nọ n'ime ha. Anyị chaga akwụla ọtọ mgbe a ga-ebubata NDIGBO. Amecha ụṅara dị na ya, procession, all cultural procession ka ọ ga-abụ ma a na-ebubata NDIGBO. Ọhaneze ọbụla nọ n'ọgbakọ onye ọbụla na-akwụrụ ọtọ ma anyị mee announce na NDIGBO na-abata, abịa mee omenala ndị Igbo before anyị na-aba na program ọzọ. You have to be in front of the mother. Okay. South Africa.
chairman of the occasion is no other person but an honorable Chief Justin Union South Africa, pioneer chairman Improvement Union South Africa.
Thank you, thank you. Okay, thank you, thank you. Okay, thank you, thank you. Thank you, Ezototo. Ezengwa, Nadiaba, Nasatino Igbo, you don't know who the prince. Because your Royal Highnesses, all of staff, you can put in a location now, you we are going to have opening prayer. Let us stand up for opening prayer, please. Let us stand up for states. Hallelujah. Because I get in the Chineke. I think the Bible said in the book of Psalm 133, verse 1, see how good and pleasant it is that brethren dwell together in harmony. Hallelujah. So it is a very good thing that we gather here as a family to pray and also to celebrate our culture. It is a wonderful festival that we are here to celebrate as a family. As the present acting president of CAN, Christian Association of Nigeria, I am here with my colleague and other ministers that are in our midst as we dedicate this program to Almighty God. Let us pray. Father and our God, we thank you. We bless your name because you have designed this day to be the day your children will celebrate in the land of the living. We want to thank you because we are not celebrating when somebody died, but we are celebrating in the land of the living, and we are here to appreciate what you have done in our life, right from the beginning of the year up to this moment. We want to say thank you for giving us this opportunity. We are not taking it for granted, but we bring it to submission to your authority. And we pray, Lord, that you will accept us and accept our prayers as we pray that your peace will reign in this very occasion. That at the end of the day, we will thank you for your goodness to all of us. We pray that everything that will happen here will be according to your will. You are the one that made the heaven and the earth. Therefore, we are under your authority. Give your spirit charge to take control. We dedicate this program and we declare it open in the name of the Father, the Son, and the Holy Spirit. In Jesus' name we pray. Amen. Please put your hand together for his lordship. Yes. Put your hand together, please. You can do more than this. Wherever you are, please. Put your hand together for him. Ladies and gentlemen, we are going to the next item on the list, which is official breaking of the kola nut. Okay, Jenny, Ihoji, no Gawadi Ubua. Ojada no Igbo. I get Jenny Georgie.
Biko ebe ọbụla nnọkwa na spiritual realm. Onye ọbụla nọ na spiritual state of spirituality. Maka na ọ ga-eje ije ọjị. Ekpere na ọjị ofu ihe ka ọ bụ biko. Akwanye Chineke ugwu. Akwanyekwe our ancestors ugwu at the same time. Ka m na-eche ka eme ọjị ka m na-anabata ndị Igbo. Royal Highness Igwe Chidi Okoroji, onye wu Igwe Omemma ndị Igbo na Westland, the chairman Council of Igbo Traditional Rulers. Igwe Omemma na Westland. Igwe biko ị ga-efere ha aka. Biko ndị media Igwe ọbụla akpọrọ ịkọva unu akọva gọọmenti nọf ka akọva ogozen ndị Igwe. Onye awụ Igwe Omemma na Westland. #1 citizen na Westland. Onye awụ biko nnabatakwa n'ụzọ pụrụ iche Igwe anyị nke nọ na Mother City, Igwe Emmanuel Umenwa Okoli, Igwe ọchịrị ọzọ na Western Cape, ọ bụrụ na Cape Town. Igwe ọchịrị ọzọ. Anyị na-anabata gị n'ụzọ pụrụ iche. Igwe ọchịrị ọzọ. Na-anabakwa n'ụzọ pụrụ iche oke enyi m ọwụ Igwe His Royal Highness Igwe Frank Obiezue, Igwe Ụkpaka Izuọgụ. Igwe Ụkpaka Izuọgụ. Igwe Ụkpaka Odumodu. Igwe Odumodu. Igwe. Anyị sị gị nnọọ. Biko na-anabakwa n'ụzọ pụrụ iche Igwe nke mụa ji aka m sị na ga-echilili His Royal Majesty Igwe Emmanuel Ukegbu Ototo. Eze Ọhangwa. Ototo. Eze Ngwa. Eze Royal Majesty. Dikeọha 1 of Aba. Imperial Majesty. Igwe kele ndị Igbo. Jokundoti. Yeah. Igwe Ototo. Cameraman, so kwem oge ndị Igwe na nzele ọzọ. Kanabata ndị Igwe na nzele ọzọ. Na Koreji. Biko aka na-etewe ọjị. Anyị na-ebupụta ọjị, ha na-eche ọjị. Ha na-ebunye ndị di ha aṅara. Kanabata ya bụ Biko na mee na emume ọjị. Biko ka m nye the national coordinator Dr. Ifi ka o kwuo ihe o bulu aka. Thank you, Doctor. Biko gwa Dr. Ọja na n'oyibo. The women wing na present Kola to ndị di anyị. Anyị ekemekwu. Biko onye nabatara ọjị abụ the deputy barrister Jude Osita Umenna. Biko anyị na-ekele unu ụmụ nwanyị women wing. Unu dị very colorful. Unu tinyere very good color and flavor na this occasion. Anyị tụrụ flavor. We can't lie that anyị atụghị anya. Anyị tụrụ n'anya na unu ga-enye anyị ọjị a. Maka omenala ka ọ bụ. Biko anyị na-ekele unu n'ụzọ pụrụ iche. Memenu ngara anyị kwụ unu n'azụ. Memenu ngara. Thank you very much. Mana achọbụ m isi ka agwakwa Dr. Ifi na ọya ọja da asụkwa Igbo. Iweru zimzi. Northwest. Biko kelee ndị Igbo iji Igwe ji ekwu okwu n'aka. Ndị Igbo na-ekele gị. Officially. Thank you. Igwe Northwest. Igwe Northwest. Obizuo. Ngwa Ajazera onusokwa m. My own brother and special friend, the most handsome Igwe in South Africa, His Royal Highness Igwe Prince Ndubisi Oyoro Agujiegwe Nkembo Numucheze. Agujiegwe Numucheze. Na Limpopo. Igwe nọ na mba na-achị mba. Igwe nọ na mba na-achị mba. Igwe nwe swag. Igwe na-akwụrụ Igwe ndị ọzọ ụgwọ ụlọ. Igwe nwere swag. Honor with the president of Igbo Union. Akaria Nobosi. Igwe Idi Akaria Nobosi. Idi Akaria. Mrs. Doris Ikere, former president of NUSA. Big onu pick here of former, oh my sister. Onya Abia State. You know, I'm recognize Ozo
all my own chairman, you know. And also, as you are on that table, let me recognize officially the chairman of a PDP in South Africa, Honorable Ekos Ebokobare. Oh, wow. You know, I'm not into champagne, not into the type of drink, you know, their special drink. I recognize the presence of the organizing secretary of Niger Delta who accompanied me here. Mechidedek, I recognize. I want to use this opportunity again to recognize Chief Jonina, CEO of Lux One. We are presenting on behalf of Lux Wine, OHANEZE. We're presenting 3 tons. This is the Melo. This is sweet nectar and sweet red. Yes, on behalf of Lux Wine, this is the CEO. He produces this wine. Nigeria making waves. We decided that this wine, OHANEZE, we are presenting this wine to OHANEZE. This one is Melo red wine. This is nectar. To OHANEZE, NDIGBO, South Africa. Thank you very much, please. Thank you very much. Chairman of the occasion. Kaina Nabata, watching a married in Igbo, then a yaji. Because I'm quite employment and I'm nigga mayor. On behalf of NEC, OHANEZE Igbo, South Africa, who are the president of ABC Okoko, and my deputy, the Jews, men and other executive members, and as you know, yes, to do. We go come to the high table. OHANEZE President General. We go our high table. We go the presence of organizations portraying here in South Africa. The delegates was led by the vice chairman of the local organization. OHANEZE kwezuonu ndị executive OHANEZE ndị Igbo asụ ọnụ ọjị na-ebibighị oge ụnọfụ n'oge adịghịzị biko anyị nwere nnukwute onye ọbịa ebe anụwa bụ onye na-represent biko n'ime etiti anyị ebe a anyị nwere representative of President General of OHANEZE ndị Igbo, Senator John Azụta Mbata. Onye na-represent kwa n'ihe ebe anụ a bụ Comrade Chinedu Ụkatụ. So anyị na-anabata ya, anyị ga-ewere ọjị ka o were ọjị President General of OHANEZE. O were ego ọjị President General OHANEZE. Biko ka President OHANEZE wepụ ọjị na mmadụ anaghị abụ nwata na anụ o gburu.
wetego dị ka mụwa were ọjị nụ aha nọ mụwa bụ ewerego m ọjị nke mụ so biko buru ọjị bujere chairman Supreme Eze Council, our supreme leader. So mbebulu Georgia wee bunye ya onye isi ndị igwe ndị Igbo niile nọ na South Africa ka o wee nwee ike ime ife dị na ya kpee ekpere dị na ya ka anyị nwee ike ibido n'egbughị oge mbebulu nya bụ ọjị wee bunye onye isi ndị igwe nọ na South Africa. Igbo maman rien ngon biko no ka ime ihe dị n'ụbọchị agbadagwo anyị kwuru na ọ ga-adọrọ ndị Igbo niile nọ na South Africa na mma. Onweghị n'ime anyị ya achọ n'ụbọchị nke tata. Ụkwụ anyị wee ji wee bịa na nke anyị ji eji wee na ya aka ya mma wee na-asị n'ụbọchị nke tata anyị na-eme Igbo Fest ya ọ ihe ọma ka ọ bụ emume Igbo Fest a na ọ ka anyị jikọta ụmụnne anyị ndị Igbo ọnụ ma ndị amụrụ ebe a ma ndị amụrụ na be anyị wee na-asị na ọ ya adọrọ ha na mma. Ihe ọbụla anyị na-eme n'obodo anyị ka ọ gaziere anyị wee na-asị n'ụbọchị nke tata anyị ga-aga ọjà ka anyị na-aga ọjà n'ụbọchị nke tata anyị ga-ata ọjà taa ahụ isi ike tata ọganiru taka ịdụ n'otu ihe ndị a niile ka anyị na-ayọ wee sị ọ ya dịrị anyị mmadụ eke n'oye na ahụ na nkwọ sịrị ahụ Chukwu abịa ma onye mmebe ezina n'Igbo ọgazi amaka weji na-agọ mmụọ ọgazi amaka weji osili onye mma nkenke n'iju ekeke na lọjika aji ashagata na mụ aji asadebe asadebe nna ya obi amuze n'osiri mụ asadebe Ojeligwe ogbu ebi nne Ojeligwe bi nwanne m ebe n'ebe n'ebe nwanne m ebe si n'ebe
Chacha, Ohaneze kwenu. Hey. Ohaneze kwenu. Hey. Ohaneze kwezono. Oh yeah. Akwa ihe kwuru ka a na-eme o. Achi mo mmadụ niile ụbọchị tata. Kene m ụnụ. Ụmụnne m, ekele mmadụ niile n'ebe ụbọchị tata. Ndị hapụrụ ihe niile ha na-eme were nọrọ ebe ụbọchị tata. Asị m ọ bụ unu ji bịa nke unu ga-eji na ya aka ya mma n'aha Jizọs. Dịka ihe anyị ji bụ maka iwe bịa ebe ụbọchị tata. Ndị nze na ọzọ ana m ekene unu. Ndị dignity niile ana m ekene unu. Ndị igwe niile n'ebe ana m ekene unu. Ndị Igbo zuru ezu ana m ekene unu. Asị m ọ ga-adịrị niile mma n'aha Jizọs. Before m na-ekwu okwu, President anyị Dr. ABC Okoko nne ọgụ asa na aha isi aka abụọ rịọm. Ọ ga-adịrị na mma. Change go microphone. Otu ụzọ ahụ na-ekelekwe deputy gị isi nze agụwata agbara nze. Ọ ga-adịrị gị na mma. Na-ekele ndị executive unu niile. I for you here eba. Oh maka. This is the first of its kind as far as South Africa is concerned. And make it on. Nekelekwe Anambra kwanu. Anambra kwanu. Anambra kwezono. Nduwem President and make it again. Nekene ndu Igbo niile n'ebe a make ono. Ọ ga-adịrị niile mma n'aha Jizọs. Dịka o siwo na-aga mmemme ebidogokwe obodo kịta agwaghị modalities ihe anyị ga-eme. Anyị ezugo ka esi were eri udene a ga-atọtụzi ngịga na agbara nze onye ekwuru ka a na-eme otu a ka ọ dị. Na-ekelekwe ndị niile nọ n'akụkụ ebe a deputy President Agwata Improvement Union nze onye ọ gaziri anyị na-ekene gị ụbọchị tata. Ọ ga-adịrị gị na mma. Na-ekenekwe Petron Bruno. Ọ ga-adịrị gị na mma. Na-ekene ụmụnne na-enyi. Na-ekene ndị niile nwe na ha wee ebe a ma nna m ochie. Asị m ọ ga-adịrị niile mma n'aha Jizọs. Dịka ọgbọgwụ na-aga n'ihu, ana m asị ndị ya ga-eri eri na ya ya aṅụ aṅa ya ha akọ ebe a. Ya gazie unu ụbọchị dọrọ niile mma n'aha Jizọs. Ya gazie. Thank you, Mr. Chairman. Hands of applause for the chairman of the occasion, chairman of Igbo Fest 2025, South Africa. Ladies and gentlemen, very important item in our agenda, and I'm calling on the President General of OHANEZE NDIGBO, Dr. ABC Okoko, to take on the microphone to officially open Igbo Fest 2025. Biko, ana m ekele ndị niile wepụtara oge ha izukọta n'ụbọchị nke taa. Ana m achọ ka anyị rụtara anyị na ihe anyị ji zukọ taa bụ maka mmemme igosipụta ma icheta ma na-ezikwa ihe gbasara omenala ndị Igbo. Ọ bụrụ na bekee ajụọ m nke isiokwu anyị ji zukọta n'ụbọchị nke taa, m ga-asị unu, wow! Igbo culture is for everybody. Nke pụtara culture anyị ma omenala ndị Igbo bụ nke mmadụ niile. Ana m anabata niile bịara ebe a, ma ndị si esi bịa, ma ndị nwe obodo. Na-etufu oge anyị ka m were oyibo maka ndị bịara abịa ka ọ dịla ka anyị gbapụrụ ha. Nke m ga-atapịa n'Igbo ma atapịa ya. Ka m bido ịnabata mmadụ niile by isi the ambassador in the person of Ambassador Temitope, the Nigerian High Commission, from Nigerian High Commission,
the President General OHANEZE NDIGBO, worldwide represented by Comrade Chinedu Okatu, members of the Diplomatic Corps, ONSA trustees, OHANEZE NDIGBO South Africa trustees, past presidents of OHANEZE NDIGBO South Africa, Chairman Imobi, and heads of OHANEZE NDIGBO South Africa organs, including the Women's Wing and State Unions, Isi Nze, Anamasiunu, Ekenemunu, Tattoo Chiefs, Igwe NDIGBO in our different host communities, President of ONSA satellites in South Africa, President of grassroots community formations, Lord Mayor, Dynamic, Duke of Diamond Brothers, and other social club leaders, President of Nzukọ Ndị Igbo and Igbo Union, distinguished ladies and gentlemen, but most importantly, achọrọ m ka m kelee ụmụnne m niile nke kachasị nke ndị si na Abia State. These are good people, all of us are good people, and obi dị m ụtọ in our presence today. We have people like Chief Uche Ohia Eze Isochi, but the national leader, national headquarters Abia in this Congress. Na ndị ngwa bụ ndị nwe m, ana m ekele unu. Going forward, I want to remind us, barely a year ago, an idea was floated by Chief Sylvester Ugochinyere from Enugu State, division of Southeast of Nigeria. The median Igbo Fest 2025 is to call the Igbo Day celebration in South Africa, first of its kind. We recall a few days ago, it has been celebrated in Nigeria. Nke a pụtara na anyị ga-echeta na Igbo Day bụ nke emere na Nigeria na ụbọchị ngwụcha abụọ n'ọnwa bụ Monday, 29th of September 2025. In continuation, because of time zones and different realities, we want to continue that spirit today. And that is why we're here today. It presents an opportunity for all our community to reflect on the ideals of Ndigbo story in South Africa, a shared story about boldness, fearlessness, courage, and opportunity. Reason with respect and maturity on considering the how, why, and what. And that is why we are here today. A reminder clarifies that culture attempts to shape the changes and the identity of our nation. Without much ado, we have important milestone today, which I want to remind us because of a time problem. Today, we want to use this opportunity to indicate to the world, and especially United Nations educational, scientific, and cultural organization, to actually accept one of our king crops, which we call yam, as candidate for intangible culture or heritage
a sort of status so that we can know that, yes, the Igbo culture, we have something that we can be preserved, conserved, and be able to share it with the world. I want to remind us that we should know that even our egusi is already in the moon. So one time, I want us to use the opportunity as we celebrate our yam festival and our yam cuisine to understand that we are here to make a difference in our community and to share our love and our acceptance of the host community, because we are here to stay. Without much ado, because of time constraints, we have to say thank you all. We also thank our host community for their tolerance, for their accommodation. Ana m asị ndewonu kaleboha. Ana m asịkwa n'olu obodo siabonga sizikele. Thank you very much. Thank you, Mr. President. Thank you, Mr. President. Thank you. Hands of applause for Mr. President. You must have heard with us. Egusi is now in the space. Ladies and gentlemen, we're moving as fast as lightning because time is not our great advantage this evening. It is my pleasure to invite to the podium the representative of the President General of OHANEZE NDIGBO worldwide, Honorable Comrade Chinedu Ukatu Aka, representative of the President General. OHANEZE kwenu, OHANEZE kwezuonu. Please, Abrundo Igbo say, permit me to start on the already established protocol. Biko nagide numu makana ekenesia no yobuna. Makana nsi ka nkenebe. Oge egbu anyị oge. Na mbụ afa m bụ Honorable Comrade Chinedu Ukatu. Ọmụnwa bụ President General otu a na-agbọ ndị Igbo Amaka Progressive Markets Association. Otu jikọrọ afịa niile ndị Igbo niile na-azụ afịa na Lagos State, Nigeria. Abụkwa m a member of Imo Obi. Wee bụrụ a member of OHANEZE Registration Committee. Ana m ekene unu ncha. Eji m ụkwụ atọ wee kwụrụ ebe a. Nke izizi bụ na ndị niile na-azụ ahịa na Lagos. Afịa niile dị na Lagos, unu ma nke mma bụ onye isi ha. Sịrị na m ga-abịa South Africa. Ka m bịa kene ndị South Africa na ihe a na-eme buru ibu. Ọnya ka m ji wee bịaba. OHANEZE ndị Igbo President General worldwide, distinguished Senator John Azuta Mbata. Necha anya wee sị na ọmụ ga-abịa ebe a nọchite anya maka na mmadụ nwere ife ọzọ nwere n'oge ebe na Nigeria. N'okwu nke atọ, President General OHANEZE ndị Igbo worldwide, Senator John Azuta Mbata, rụrụ 2 committees ka o bidoro ọrụ. Nke izizi bụ Constitution Review Committee. Nke bụ ọbụrụ OHANEZE Registration Committee nke mụ bụ member ya. Ọlụ anyị wee bụrụ na anyị ga-eje ebe niile ndị Igbo bi n'ụwa niile wee gụọ ọfọ ọnụ wee maa kafara ka onye ọbụla identify ya wuti ndị Igbo. Biko before ngụba ihe OHANEZE President General dele ebe a maka mma agụ etu o si wee dị ya. Asị m ka nsị ndị OHANEZE South Africa led by Dr. ABC Okoko ka unu jidekwa ka iji jidesie n'ike maka na Igbo ada agbalas. OHANEZE kwenu ka ngụzielu unu etu o si wee dị ya. It is with profound honor and joy that I stand before you people on this historic day to felicitate what OHANEZE South Africa and also use this opportunity to congratulate the new executive led by Dr. ABC Okoko. This moment is both a renewal and a reminder
that wherever NDIGBO gather, unity, progress, heritage must shine forth. Since the emergence of the new national executive, our resolve have been simple but unshakable: to reposition OHANEZE NDIGBO as a global voice and a defender of our people. Step by step, we are rebuilding our foundation with vision, energy, and unwavering commitment. Allow me to highlight a few of our strides so far. Preserving our language and culture. In response to UNESCO report declaring that Igbo language is endangered, we have instructed professional endowments, shares in leading universities, ensuring sustained research, revival of our history, traditions, and tongue. Strengthening diaspora engagement. Our brothers and sisters abroad, just like the South Africans here, are not just an extension of Igbo land, they are an integral part of our strength. We are reorganizing and energizing Igbo communities across the globe to speak with one voice and not act with shared purpose. Strategic roadmap to the future. From our recent leadership retreats, emerged a bold strategic pathway, one that has produced actionable programs now being unveiled to transform our organization into a global powerhouse of Igbo identity and advocacy. Reviewing and strengthening our constitution. The Constitutional Review Committee is close to completing its tasks, modernizing our framework to guarantee transparency, credibility, trust, unity amongst all members. Furthermore, we have launched a dynamic website and revitalized our national secretariat to reflect the renewed vigor of this administration, symbols of an OHANEZE NDIGBO that is modern, responsive, and globally connected. Brothers and sisters, OHANEZE in South Africa, let me assure you, the National Executive Committee has not relented in defending our people. Where injustice has raised its head, we have withstood firm where our dignity has been challenged. We have spoken boldly, and where opportunities to growth have emerged, we have seized them on behalf of NDIGBO. But the success of OHANEZE not depend on leadership alone, it depends on each one of you. That is why, as we inaugurate the South African chapter of the Executive Committee of South Africa, I charge you to serve with dignity, humility, and the unshakable sense of duty. You are face of NDIGBO here, but true ambassadors living with examples of our values. To all our brothers and sisters residing in South Africa, I urge you, live in peace and harmony with your host communities. Engage in ventures that foster mutual respect and collaboration. Be torchbearers of Igbo residents, industry, and brotherhood. As guiding principles, let us hold fast to these virtues. Live modestly, invest not in fleeting display of wealth, but in enduring projects that uplift families and communities we are from in Igbo. Speak with wisdom. Let your words carry the dignity of Igbo culture. Let them heal, build, and inspire. Build cultural relationship, strengthen hands within and develop our community. Let friendship and understanding that we thrive. In conclusion, I congratulate the newly inaugurated Executive Committee members of South Africa chapter. Your success will be our collective pride. Let us march forward undaunted, united, unyielding towards a future where NDIGBO take their rightful place in the global community. May God bless you all. Signed, Senator John Azota Mbata, President OHANEZE NDIGBO Worldwide,
humbly represented by my humble self, Honorable Comrade Chinedu Kato. Thank you and God bless you all. Ohaneze kwenu. From Father of the Day, put your hand together for Professor Francis Nwanwu. Cha-cha-cha, Igbo Queen. Cha-cha-cha-cha, Igbo Queen. Cha-cha-cha-cha, Igbo Queen. Ibain. Unu mana chiji na roka na ara atụzili ya inu ọkụ ya. Owoziokwu. Ana m ekene ndị niile bịala ije anụnwa na-asị nke onye chi inu ya zelu no, nke onye chi ya zelu no, ka m wee nwee ike zeka nke m nka. Ana m asị na etu a ndị Igbo si wee gbakọ gosi etu fasi eme ife. Ndị Igbo bụ ndị na-emesi ife ike. Ọnọdụ ka ife a bịara ebe a bụ Igbo ezue. Igbo ezue anwa mee na ndị Igbo n'ụdị n'ụdị jụrụ ebe a, ma nwoke ma nwanyị ma onye nnukwu ma onye obele ewee zue. Ya bụ ya gosi etu ndị Igbo si wee na-eme ifefa, na fa na-eme ifefa n'igwe, maka na fa kweta na igwe bụ ike, na ife ọbụla na-eme eme ya n'igwe na ọ na-aga n'iru. Wee na-ayọ Olise ebila ụwa ka ọ bịa nọnyere anyị n'ọnọdụ a. Ọnọdụ golo anyị bụrụ onye nche, bụrụ onye ndu, bụrụ nna, anyị nwa bụrụzie ndị na-ejeli ya ozi. Anyị wee na-asị na ndị Igbo bụ ojemba. Ndị Igbo tụrụ inu si na ojemba ara enwe ilo, ojemba enwe ilo ka ndị Igbo bụ. Ndị Igbo ya abụkwa ata bụrụ achala. Na-egbu achala na-etonite ọkwa ya na eziokwu. Anyị na-ekwukwasị na ndị Igbo dị ka echi, maka na echi ara agwụ agwụ. Biko unu fụlụ ọnọdụ a, ọnọdụ anyị nọ, ọnọdụ anyị nọ na-egoli na aṅụrị. Ọ bụrụkwa mmadụ niile ka ọ na-asụ ụsọ n'obi, mana anyị bụ ndị Igbo na-asị na anyị na-asụ n'ọfọ site n'ife nna nna anyị fa kụziri anyị. Na ife anyị bịa tata bụ ka anyị gosi ejirimara anyị bụ ndị Igbo. Ejirimara anyị bụ ndị Igbo. Unu fụzi etu ebe anyị si enwu ka amụke ka mmụmụ ọnwa. Unu fụzi na ebe niile na-egbuke egbuke. Anyị na-asị na ọnọdụ anyị bịa tata, ije anyị bịa tata, echili nke ya eme arụ ọzọ ya aka nke arụ mma o. Anyị nọ agụkwa ọfọ si onye anyị fụ tata ka anyị fụkwa ya na-arụ ọzọ. Anyị na-asị na mmanye ya amanyela anyị na mwepụ ama ewepụ. Anyị wee na-asị onye nwe anyị na Chineke anyị mekwa ka ebumnobi ndị Igbo na-agazilifa. Ngo onye ji eko ya ekwenarụ ya, ebe onye na-eko nke mma, onye na-ekokwa nke ọjọọ, Chineke mekwa ka o chegharịa. Ana m ayọ ka ndị Igbo ghọtakene na-ejide ofu obi wee na-eme ife. Ka anyị rapụ onye na nwanne ya egwu a na-atụ ya, ka anyị nwee ike na-eme ife niile dịka ukwu azịza ejikọta n'ọnụ, maka ikekọta azịza ọnụ na ọma
ịgbaji nwe ana m asị demenu ka o delu gaba ghọtakwanụ achọ nka njiri ohere a wee ghọta mee ka unu malụ na ọhaneze bụ onye ọbụla bụ onye Igbo. Ụfọdụ ndị na-asị na ya dụrụ na ọhaneze ọ bụrụ ana na amụ ịbụrụ onye Igbo ịbụ onye ọhaneze. Daalụ nụrụ nne ụkwụ anyị ji bịanụ ka anyị eji na wee na-asị Chineke duo anyị tata duo anyị ogologo ndụ na arụ isi ike n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Udezuli Igbo, thank you, thank you. I call on Dr. PhD, The speech I'm going to present today is on the theme of today's occasion. Our main aim of coming here today is to raise a secretariat for the Igbo people in South Africa. Is to raise a market for the Igbo people in South Africa. We have come here today so that the Igbo people of South Africa can have address. Let us make sure we achieve it. A paper presented at the Igbo Fest 2005, 3rd Sunday 2005, being the annual cultural festival of Igbo people organized by OHANEZE NDIGBO South Africa on the 4th October 2025. The topic is drawing from our rich Igbo culture and heritage. OHANEZE NDIGBO South Africa taking bold steps, mobilizing Igbo diaspora for local impacts. I want to recognize the presence of the Igwes of Igbo origin, Igwe in council, Igbo Obi OHANEZE, the President General OHANEZE NDIGBO. The Igbo nation is among the most dispersed in Africa. With the blessings of the Father and the Chairman, President General of OHANEZE NDIGBO worldwide, Senator Mbata, with the support of the Chairman of Igbo OHANEZE NDIGBO South Africa, we have come to address our South African brothers and sisters. We have come here today that we, under this administration of Okoko, gives the Igbo people in South Africa an address they can call their own. To be able to build a secretariat, to be able to leave a legacy for our children, to be able to mobilize, congregate the Igbos across the far ends of South Africa, so that we protect our interests here and at home. To be able to support our traders in Lagos, in Aba, so that we forge international relationship with our host communities and other nations, so that we can be able to make the life of the Igbo man better in the next generation. Our Igbo people are the most marginalized people on the African continent. We are the only people that an affirmative action was placed against us, even when we did not colonize anybody. Therefore, this generation of Igbo people, the onus lies on us to be able to lift our people to the next level of freedom. We are scattered all over the world because Nigeria could not contain us in the last 50 years since after the Civil War. We cannot continue to be disruptive. On behalf of OHANEZE NDIGBO, I have an address for you here, presented to the executive, and we are sharing it because of the situation of the place to every attendee here. But I want to get the highlights. I want to make it brief so that on the strength of this address, we begin to raise funds to support OHANEZE NDIGBO to have a secretariat. I would every day. I don't know canopy. Every day. I'm not going to hire canopy.
onye eze shi Cape Town bịa ya nọrọ na-eji onye eze shi Durban bịa ya nọrọ na-eji with men and women men of caliber eze Igwe Limpopo Uche Ọha Ọkalịsịa na-Agụata, distinguished men of Igbo land. We cannot continue to live like this. To give you the highlights, the message I have today for the Igbo people is on the challenges of the Igbo man all over the world. We happen to be citizens of Nigeria, but Nigeria does not support inculturation. Even if the richest man in Lagos, the most patriotic man in Lagos is an Igbo man, he may not be allowed to be the governor of Lagos State. Even if the best person in Kano is an Igbo man, it is almost impossible for him to be the governor of Lagos State. He's not even allowed to have a sustainable business in Kano. So the Igbo man must start thinking home. The Igbo man must begin now, wherever we find ourselves. Take advantage of the Igbo organizations all over the world to begin to push back home. Now, the biggest challenge we have is that Nigeria established a quota system in Nigeria. It was designed to stop the Igbo man on his track to progress. It has lasted for 40-something years. It forced our people to travel abroad. People who graduate and get first class, they don't get a job. The Igbo man was forced to become a straggler in the streets of the world. It is an opportunity for us today to begin to think in words. Do we want our own children to suffer this same fate? No. Therefore, we urge you to go to your various states, to tell your various state governors to abolish quota system. In Igbo land, the power of the Igbo man is competence. The power of the Igbo man is industry. The power of the Igbo man is hard work. Having said that, now I want to call Igbo sons. Ndi Igbo ndi bereba. All the sons of rice I believe. I am the chairman of today's occasion. Now if chief food there. I want to Okalịsịa na-Agụata. I want to Onyoro. Because who knows Bido tira ihe. Yes. So, yes. Because ndechiri ego onye chukwu gi ala. Onye Igbo wala no here bia sa afa nne ya. I want to mention some men who able-bodied men na Igbo no here ta. Madudika Jokuduti personalities. Madudika Uche Ọha. Ihe okorobịa toru ka ndị be ha na-akpọ ya. Gị wepụta ego onye ọhaneze eji rụọ na sekretariat. Arụ ya ede aha gị na ya. Chairman Johnson Ude. Onye chukwu gosi na nwere ozi o jiri ya. Gị ma aga na ba wepụta ego onye ụmụnne gị. Anyị rụọ sekretariat anyị dee ya aha gị. Anụ agba mmadụ dịka Igwe na Limpopo. Ga-ejiri eji gị igbo ndị otu gị. Ewepụta ego ọrụ na ndị be anyị sekretariat ọhaneze ndị Igbo enwe ya. Echi ụzọ anyị bịa. Anyị nọrọ n'ụlọ anyị mee function. Mụ na onwe m nwụnyegiri ike. Agụrụ m akwụkwọ baa etoro m etopu ibu ibe m na-enye ana m achọ iwere microphone na-enyefe n'aka the president ka anyị chifụrụ ndị agbapụta anyị n'ofu ka anyị wepụta ego ka anyị hụ na afọ ọzọ anyị na-abịa anyị nwere project udo dịrị ụlọ. Yeah, thank you. Ndị na-aga ka ọ gazienụ. Ọhaneze ndị Igbo ekene m unu. Ekenekwe m unu ọzọ bikonu. Still on the existing protocol. Bikonu, I am members of Dynamic Friends Club. Or should I say the foremost club in South Africa. We have existed for 25 years and next year, I name our Silver Jubilee. I know if OHANEZE name. We have partnered with them severally. And because of this occasion, and I know na Anachilu Secretariat, so I am Anusidifa watching Kete. So we are here to give our support. If I bembelo paeji webia, ego dini akalela akale, I can't even count it. So we see ka I knew no, all the call 10,000 rands. Because I say I knew no, because una fuga members around. Can you because when I support in future we are still going to come back. MSF Foundation
I got look first floor, look what second floor. So look what Gama we are going to come to support. Thank you very much. Thank you, Dynamics Friends Club. Ụmụnna ọ bụghị maka ime launching sọsọ ka m ji wepụtaba o nwere ife m chọrọ ịkọrọ na ụmụ Igbo unu n'anya ihe na-eme n'obodo a nke ikpeazụ a ọ na-agba anya mmiri unu ga-afụ nwaanyị dị ime na-eme ka ọ bụ ụlọ ọgwụ asị ya na ọ bụghị na onye mbịarambịa ka ọ bụ ihe awụ ihe igosi na anyị nwawo ndị Igbo ekwesịgo inebara ihe anya ejiri anya okenye jiwere afụ ụzọ ama na ekwesịrị ibido kịta hazibe ọnọdụ anyị so o kwesịrị ka anyị nwee ihe bụ nke ndị Igbo ọ bụrụ na amaghị ụnụ amara ya biko detuo ya na chairman ụbọchị tata kwuru ya na iwu ndị Igbo zuru ezu kwesịrị inegara anya saịdị ebe ahụ ibido ọrụwa ihe dịka ụlọ ọgwụ akpọ ya nke ndị Naịjirịa nke ndị Igbo so na atụtụrụ ihe a na-eme anyị enwe dọkịtọs ndị nke anyị nwekwa ihe ndị iru n'anya n'ụlọ ọgwụ niile a na-afọkwa ndị Igbo bụ ndị na mbụrụbụ dọkịtọs ebe a ekwuo ndị prọfesọs ọ ndị Igbo ekwuo na yunivasiti ndị Igbo ka ihe meziri na anyị nwere ike inwe ihe nke anyị na-egbughị oge unu asị ogologo akwa adịghị na ụka mgbede ụmụnne m unu n'anya unu ga-afụ ndị nkwụ m n'akụkụ ha sị m jebe na m eje ha sị m nke okwu wee na m ekwu ihe dị n'ime bụ anyị atụkọkọ isi ọnụ wee kọwaa na iji wee kwado ya bụ mmemme na anyị ga-eweta 20,000 rand wee na sọpọtụ ihe a na-eme ụbọchị tata 20,000 rands. wee na sọpọtụ ihe a na-eme ọ ga-adịrị nne mma ọ ga-adịrị gị na mma nwanne m ọ dịrọ izi iji kpọlite ndị Igbo niile ana m ekele chairman anyị chairman ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị gị na mma dịrị ụmụnne gị onye unu na n'olu ya bụ Dr. TJ Ehirim nwa na-aga mba na amasị anụ igirigi na mmiri ọmanze aha ọma eji amatụrụ maka Asian Kingdom ezi enyi na mkpụrụ ime enyi igirigi dị Imo steeti mụwa ji 20,000 rand personally na sọpọtụ ihe a na-eme taa uche attraction uche chukwu ọha ọ na-enye ọhaneze ndị Igbo $1,000 cash okorobịa wụdị n'ọnụ action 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 yes na-abịanụ ndị ezigbo mmadụ ndị ọgaranya na-ebe abịanụ yes. By the grace of God, Uche Chukwuaha is the Eze-elect of his church in South Africa. December, he will be conferred and coronated as the Igwe Ndi church in South Africa. Which attraction? When I'm in the midst of Igbos, I always feel at home. I always feel so welcomed. Today, I came along with the Niger Delta community to show our deep love and respect to OHANEZE, to the people of the southeast of Nigeria. Magnificent people, proud of their culture. They take it everywhere in the world, and it's the same. No other tribe is proud. And I will throw in my own token to support that initiative. I will give the sum of 5,000 rands to support the building of the secretariat. I, Ekos Judah Kokabai. And let me tell you, Igbos will never forget you. Like you said, always feel at home when you are with your brothers, the Igbos. In the name of OHANEZE NDIGBO South Africa, we've been watching you for some time, and we know you are a very important support and pillar in all our endeavor to ensure that we have a vibrant community in this country. So we present our token of appreciation by giving you this award. As it is written here, Honorable Ekos Jude Obokabe. This is a presentation from OHANEZE NDIGBO showing that we appreciate you and you always remain in our mind.
Thank you. Thank you. Please put your hand together for it. Uno nke a na-ekwu secretariat. Ụmụnne m ndị izu ọgụ dị part of it. Ama nke na ya na-ekwu okwu ana ka egote ana. Anyị ji nkwadobe ikwu unu n'azụ ede egote ana. Wa foundation rụọ ya bunie ya elu. Biko Ọhaneze anyị ji toki na wee na-asụ unu. Igbo na-ekwu n'odogwu. 1,000 rands. So, ladies and gentlemen, I'm calling on Super High Chief Augustine Chinedu Mbachu Ogwefi Afunwa Echetanna 1 Awidemili Ancient Kingdom, Mayor 1 of Awidemili Ancient Kingdom, Ogwefi Uzo Chukwukwara na Awidemili Ancient Kingdom, Ebube Chukwuzo na Osu. Because he's representing Ebube Chukwuzo na Osuplo in our midst. I'm not here on behalf of Ebube Chukwuzo, Bishop Ozobolo. Ase money on 20,000. Kono wala na ya meyo na na. Iworian one because I am and the item I know is that I watch ejiwe mara ndị Igbo dụka na anụ Igbo si wee dị nụ which na ọnụ ihe ndị Igbo ka anyị na-eme anyị sị na anyị ga-awa ji a ka anyị na-awa ji anụnwa ka anyị na-aghọta ndụ ghọta ahụ isi ike ghọta ọganiru esi mma na-eke dụrụ anyị mma na-awụ dụrụ anyị mma na-akwọ wee sị na anyị na-agwa ji anụnwa sị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ igwe awapụghị oji ka a na-agwa ji a anyị nwanụ ndị eze ka anyị na-ebe a anyị ncha niile gbakọtara aka wee na-eche iri ji anụnwa anyị na-eji 1,000 rands ejikwa 1,000 laha ndị Abia State, laha ndị Ọhangwa na-eji 500 bụ 1,000 lasị lewere ji lasị lọg ma cha Igbo mmanụ Chairman of NDIGBO, now watching Igbo, now Igbo Western, with my council, I used to 1,000 rands when I'm operating cash. Biko na mụnwa ebukatago ogwe mụnwa gurugo ji wa rie mana mụnwa ga-eji 1,000 wee wara ndị Igbo ọjị. So I'm going to 2,000 where now and then not west. No. Igwe not west, my entry we pay 2,000. Magana asị na ndị gọọmenti na 1,000 ha ga-eji na awa ndị Igbo ji ọ dịka ọbam n'obi wee sị mba ka o chenje narrative. Ndị Igbo niile aga m achọ ka onye ọbụla gee ntị ihe anyị na-ekwu n'ihi na ihe dị mkpa banyere omenala anyị, banyere ebe anyị si bịa, banyere ihe anyị na-eri eri, banyere ihe anyị ji ebi ndụ, banyere ihe mere anyị wụrụ ndị Igbo, n'ihi na ndị Igbo bụ ndị nwere omenala nke kachasị ịba ụba. N'otu aka m na-achọ ka anyị niile kwụrụ ma gee ntị na anyị chọrọ ka ndị United Nations Educational, Scientific and Cultural Organization ka ha mara na ndị Igbo nwere nri in terms of food security. Nri anyị na-enyere anyị aka na nri a bụ otu mkpụrụ nri anyị nwere nke anyị ji na-eme ka anyị na-amegene eto na-aga ma na-aba ụba dịka ndị Igbo. Biko, let me put it in English.
Today we are marking an epoch in history. We want United Nations Educational, Scientific and Cultural Organization to actually recognize and actually put up the candidature of yam, which is what we call the king of our own crop or king of our crops. In fact, in yam, you can have a lot of dishes, even more than pizza, even more than the ones we feel that we know. And today we are calling all the world to understand that NDIGBO have something that can actually feed the whole world if we can prepare it in different dishes. Here we have what we call our yam pepper soup or mirakuji. We also have what we call roasted yam. In fact, this is baked yam. It's not fried yam. It is much more healthier. And one thing I want to remind us is there is no GMO in yam. Yam is natural. It's organic. And in this time, if you're able to roast yam, you can eat it in different ways. You can eat it in different ways. You can use it with oil and eat it directly. You don't need to waste time. You can eat it with other kind of condiments which are natural. There is no artificial preservation. There is nothing that can harm the body because yam is a very nutritious crop. So you can look at it. We have what we call opaka or what we call the oil bean. We can use it, prepare it, and eat it with yam. And that is nutritious in terms of protein. That is opaka. Now, the same yam, you can boil it if you don't want to roast it. You can boil it. You don't need to put it oil. For those of us who don't want fat, or those of us who actually don't understand that you can eat without getting everything fried. So that is called boiled yam. This same boiled yam, when you boil it, you can actually eat it with this opaka or with palm oil, which is a natural oil. Still, we have what we call the porridge yam. In this porridge yam, you can cook it in different forms. What forms? You can cook it with beans. You can cook it with other things that will make it to be rich. So what we're trying to say is we have modern. We have modern. Important thing is that yam can sustain the world. And we're calling on UNESCO to approve the candidature of yam as an intangible heritage of NDIGBO. And we appreciate it. Thank you very much. Thank you very much. Because Kaila Tawanaka, because yeah. Thank you. Please, can we come to the party to test this cuisine, these different dishes? We have more than 9 or 10 of it, but at least today we are presenting only 4. But as we go for the application, we'll be able to give more information and be able to demonstrate the relevance of this particular crop. Please, can we have somebody to help us so that we can dish to our tattoo chiefs? Ndenze, nde mandozo anyị, mande chichi anyị ha, mande eze anyị ha, mande ọzọ ka etestia ya, ka nde mmadụ mara, yes, ihe anyị na-ekwu okwu ya. Ndị Igbo kwenu, Igbo kwenu, we are traditionalists, yes, and we have traditions, and that is why when you say Ndị Igbo, also, Zenozo, it points to somewhere. So as a matter of fact, my people, we want to officially, last 2 weeks, my people also, always YG. EG is a very special thing, a special food. So, Kupugodi Maya, I brought this Maya, Kupugodi Maya. Nyam, yes, Kupugodi here. No, also. Yes, Kupugodi Maya, no Maya. 2, 3. Thank you. That is the tradition.
onye na-ewere ihe a onye na-ewere ji iwu nyanwa dị in charge of ma mma ma spoon ma ihe niile ọ ya chairman of organizing committee ọwụ na enwe spoon n'ebe a is not our problem. Odogwu dollar were aka were ihe iri ene. German Igbo Supreme leaders and council. It shouldn't take you more than 2 minutes to dish out. Nyene Hamadike Fere. Igbo kwenu. Yeah. Great thanks to OHANEZE NDIGBO South Africa. In fact, I have to confess, this is one of the greatest occasions since I've known OHANEZE in South Africa. This one is the highest. Great thanks to the leadership of OHANEZE NDIGBO. ABC Okoko. Thank you very much. I'm here with my secretary as Deputy Isinze. It happened that the Isinze is in Nigeria due to emergency. But we have witnessed everything. All the Nzenozos are happy. Everything went very well. And we are still here, enjoying. In fact, this is highest. I want my secretary to address the people more. Thank you. OHANEZE kwenu. OHANEZE kwezonu. Standing on the existing protocol, I want to specially recognize the president of OHANEZE NDIGBO. I want to bring special tidings from Isinze, Chief Akubwe Ogaraya Noba. Isinze NDIGBO na South Africa. He said I should bring good tidings to OHANEZE. He said that that we are going to continue to work with OHANEZE going forward. We are going to partner with you in everything you are doing. The division is enough. We want to put a stop to it. Today is our meeting day, but we left everything we are doing. Every one of us with our wives, we are here just to show support to OHANEZE because we are one. Together, we can do more. Wow. There is no need to split ourselves. How many are we? We are here to better our lives. We must unite together to make it better for NDIGBO. And OHANEZE is the apex organization in South Africa. Everybody must pay allegiance to OHANEZE. That's why we are here in our numbers with our wives to pay allegiance. Coming to what we are doing today, yam is the head of crop in Igbo land. It's the head of the crop. Any other crop is under it. Once you have yam, you will not go hunger in Igbo land. That's what we want to tell the world. We want to sell it to the world. That yam, just like our PG has said, yam, you can cook it, you can fry it, you can roast it, you can do anything with it. You can pound it, you can swallow it. Yam is a staple crop, and we want UNESCO to adopt it as a peak crop so that people will know about it. And we thank OHANEZE for this kind of organization. What we saw today, we are marveled and we are happy. And we wish OHANEZE more glory to glory. Thank you, and thank you so much. Thank you. Then also OHANEZE NDIGBO
the Eze in Council. I don't want to repeat what the PG has said or what others have said, meaning we all know the meaning of yam. Yam is the chief crop of NDIGBO. And having said that, give me the privilege to test in my place what we normally call this one is Apo in my place. You can use this one to drink, to swallow even pap when we cook it like this. There are so many things people don't know about yam. You can use yam to thicken soup. You can use yam to thicken soup. There's nothing you cannot. You can use yam to make chips, yam chips. Like I grew up with my grandmother. My grandmother used to slice yam and put it on the sun, and it would dry. During rainy season, when there's no yam anymore, we'll now use it as a food. So you can use yam to do so many things. It's a very nice food. So I greet you people for this initiative. May God bless you, NDIGBO. Thank you. We wish to thank everyone that has really identified with us in today's special occasion. It is an occasion that is happening the first time in South Africa, but not that the South African Igbos do not know about this long ago. The time has just come for us to join the league of other Igbos in other countries. So on behalf of our chairman of the Eze in Council, Ohamadike na Ovokeg Nsuka, on behalf of the Nzenozo, where we had the deputy Sinze and the secretary come to identify with all that we are doing today, and as the chairman of the venue committee, I wish also to thank and appreciate everyone that has attended the occasion today. Our PG for OHANEZE NDIGBO has entrusted this organization in the hands of our distinguished Igbo brothers and sisters. Please, I have to apologize. If there's any shortcoming in today's occasion, please bear with us. This is just a starting point. We are using today as a test running of an occasion like this. So I wish to thank you for coming, and I wish to say also that next year will be better than this year. Thank you. May God bless us all in Jesus' name. Thank you so much. Ụmụ nwoke na-akọ ji mana ụmụ nwaanyị bụ ndị na-akwadie. Anne ka anyị si wee kwadie ụdị chi dị iche iche n'iche. Anyị rụrụ ya arụ, anyị sụrụ ya asụ, anyị gwọrọ ya agwọ. Welukwu eme pepe soup. Anyị kene nna anyị, Dr. ABC Okoko, onye si anyị ka anyị bido ife a. The whole world were malo. Na ji bụ our staple food. Na yam bụ our staple food. And I am go see everyone that there are various ways to prepare it. Ladies and gentlemen, I'm talking from the perspective of a medical doctor. I want United Nations to look at our food. I would want United Nations to look at our food, obesity, and other forms of chronic illnesses, hypertension, diabetes, dyslipidemia, and other forms of chronic illnesses are a big problem anywhere in the world. So part of this is lifestyle. Included in this lifestyle is also our diet. The problem we have with our diet. So I am particularly happy as an Igbo person, first and foremost. Secondly, as a medical doctor, that we have very organic food that we know as doctors that if you are consuming this kind of food, the possibilities of having
these chronic medical conditions, in addition to other lifestyle modifications, will be limited. So based on that, we are calling on United Nations to come and test and have a test of some of this food so that they can see how we grew up from home, the type of food we eat, and the type of food that makes it not easy for us to have these aforementioned chronic medical conditions. So it will be a very good thing, because if this could be a panacea to sorting out some of the problems we have in medicine, then we can export to other parts of the world and include it as part of a global ways of sorting out medical conditions. So, as Igbos, we are very proud to have food like this, not just to nourish ourselves, but to make sure that we are eating something that is not only nutritious, but is preventive of a lot of illnesses. So I'm very proud to be an Igbo man, and I'm very proud to be here. I am very proud to have tasted this food. I must say, it tasted very delicious. Thank you. Thank you. Thank you, Kemba. Na ụbọchị taa, anyị nwere ihe nkiri ịgba mmanwụ, nwekwa ịgba egwu, ma ihe ndị ọzọ dị iche iche. Oriri na ọṅụṅụ dịkwa ya. Ka Chineke gọzie onye ọbụla, ma gọzikwa ihe niile anyị na-eme n'ụbọchị taa. N'aha Jizọs bụ onye nwe anyị. Ise.
Cameraman. Chief Dr. Emeka Ugwu, Ikemba, one of Ovoko Agụ Kingdom. Anyị na-achọ ka ọ bịa were asambodo maka ọṅụ ndị ọhaneze nwere n'aka niile na mbọ niile ọ na-agba ịhụ na ndị Igbo niile nọkọtara, ịhụ na ndị Igbo niile gasịrị ike na ihe anyị na njem anyị na-aga. Biko ka anyị kụpụrụ ya n'aka wee nabata ya n'ọgbọ. Anyị na-asị ya onye isi eze nkansụl anyị na-asị gị nnọọ, anyị na-asị gị imeela, were anyị ka isi hụ anyị, jisikwa ike ọwụ anyị nyechaa gị gasị kilaba mee karịa nke i mere. Anyị ga-akọ na-echeta gị mgbe niile. Thank you, thank you, thank you. I now recognize Chief Samuel Ometo Odogwu Dollars in recognition of his long-standing and tested steadfast service and dedication to NDIGBO and Nigerians in South Africa. Odogwu Dollar. Bring it down. Onye ọzọ anyị na-achọ ịkpọpụta ka anyị wee nyekwa ya ọnọdụ ya n'agbanyeghị bụ onye anyị na-akpọ Chief Amadi O Amadi Udo zuru mba na amasịrị. Anyị na-achọ ka ọ pụta. Anyị na-enye ya ihe a. Anyị na-enye ya ihe a because ọ bụ onye
na-agbala mbọ dị iche iche n'ọhaneze. Biko anyị na-asị Amadi o Amadi udo zuru mba na amasịrị. M chọrọ ka unu cheta na onye a bụ onye nyere ụgbọ ọhaneze si na 2015 ọ rarụrụ ụra. O nwere ndị nyachara ụgbọ ha ala ya maka na anyakwa. M na-asị gị Amadi, ndị Igbo sị gị nnọọ. Biko anyị na-enye ya this recognition. Anyị na-enye ya recognition of the long time standing and tested selfless service and dedication to NDIGBO and Nigerians in South Africa. Chief Amadi O Amadi, Ozuzurumba na amasịrị. Biko jide nke iji. Onye asị jide nke iji nke o jide mma. Ya gazie. Thank you. Thank you. Thank you. Yes. Yeah. Thank you. Thank you. Onye ọzọkwa anyị na-achọ, anyị na-akpọpụta Reverend Chidozie Ejimmadụ Uguru Aja ka anyị na-akpọ ya. Anyị na-asị ya biko ka ọ bịa n'ihu ndị Igbo ka ndị Igbo na-aya aka n'ihi na ọ na-agbalị. Anyị ma na ọkwa otu onye nke a na-anụ olu ya ma okwu n'ọgbọ ndị Igbo. Anyị na-asịkwa ya jisi ike ya mela ihe ga-ebute mkpasasị ya were obi ya rụọ anya ọrụ dịka o kwesịrị. Ma ya mara na ọhaneze dị mma na ọ dara na mma. Ọhaneze mebie o mebiela. Uguru Aja. Uguru Aja. Uguru Aja. Uguru Aja. Oyike. Yes. Yes. Biakuru. Reverend Chidozie Ejimmadụ, in recognition of his long-standing and tested selfless service and dedication to NDIGBO and Nigerians in South Africa. Biko, anyị na-asị gị ka ị were nke a n'ọhịa nji na-afaghị aka. Jisi ike, ya gazie, ya do nke ọma. Onye ọzọ anyị na-akpọtụ in absentia wụ High Chief Sylvester Ude. Sylvester Ude, yes, anyị na-ahụ ya ka ọ bụrụ onye anyị na-recognize. Ọ bụrụ na ọ nọghị ebe a ka onye ga-anapụtara ya asambodo ya, anyị na-enye High Chief Sylvester Ude Ogbuefi Eze Chinyere Ugo n'Owerri Court, Eze Enugu State na South Africa. N'ezie, onye a bụ onye tụtara elu ihe anyị na-eme taa. Nke nwa na-akpọ ya the Ambassador of Igbo First na South Africa. Kama anyị ga-enye ya asambodo igosi ọrụ niile na mgbalị ya niile in recognition of his contribution and tested selfless service. N'ihi na mgbe o kwuru okwu Igbo First, okwu ya maka onwe ya, ọ maka ndị Igbo. Biko anyị na-asị ka inyerụrụ anya asambodo a ka ya gazie. Yeah, thank you. Okay. I also want to use the opportunity to recognize my subcommittee heads, those who have worked relentlessly to ensure that this event is a success. And the first person in my list is Apostle Mike Ogu. Wow, are you serious? Yes. Thank you, my chairman. And the second person in my list is Honorable Justin Osafo, Finance. Justin. Where is Justin? So. And the next in my list is Chief Aloysius Bush. The next in my list is Chief Aloysius Bush, Chairman Fundraising and Finance. Yeah. What's the president free? Yeah. Yeah.
I also want to recognize engineer Chioma Zike. Biko chairman Igbo First, emerenge appreciate. Anyị ji aha ndị ọhaneze na-ekele mmadụ niile dịka o si dịrị taa ezigo na Igbo niile chọrọ ọdịnamma ha na Igbo niile chọrọ ka anyị dị n'otu. Anyị na-akpọkusi ndị niile bịara taa si Chukwu duo ha. Anyị na-asịkwa ka ha na-ala ka Chukwu na-emere ha mma n'ihi na ome mma na-ahụ mma. Ndị niile bịara nyere anyị aka ebe a anyị na-asị ebe ọla ha wepụtara ka Chineke mejuoro ha akpa na-asịkwa next year mgbe anyị ga-emekwa Igbo First anyị kụọ egede ka ndị Igbo zọpụta ka anyị mee ya ka ọ dị ụda karịa. Ndị nke anyị ndewonu mma mmanụ o ya gazie o nnọkọ ọma o daalụ sọ bye bye no